When it comes to prophecy, I can make only of these men of God. I'm giving a challenge. Let us bring 1,000 persons following a line. Open a more Mazi Dibia Nmiri. But let the same pastor do it. We don't need the RNG to tell you. And I also challenge anybody na aga adoration. See what Father Mbaka joy kedi ha na oga na oga. Ọ na-agụ ya n'egwu ebubo oga na oga, gịnị bụ oga na oga? Maka na mmụọ na onwe m maara ihe ọ bụ na alụsị dị na be nne ya o ji wee na-eme chọọchị. Nwa bụ Mazi Dibia sị enwere onye ahụma nọ na Anambra steeti si na amụma ya ka nke anyị nwa bụ ndị dibia. I will pick ndị dibia ịtọ alongside myself ọ bụrụ 4. Then ndị amụma kachasị ebu ama even ndị tụrụ ọsị na mbọ n'anya. Let us line 1,000 strangers. After 3 hours, let us record with error and with accuracy. Obuna anyị nwa bụ ndị dibia atọrọ ndị akpụkpọ mmedebe dibia mgbe anyị na-eje ụka akọla ya akọ etu Elijah na ndị ama abalị si wee ma aka, right? Ụmụ ya lia dị aka na Anambra kịta ya anyị adọba alụsị sinyere ito na-apụ anwụrụ fanwa bịa n'aka masị that day. Then si kụọ mgbịrịgba. It's a simple challenge. Give terms and conditions if you talk. Mazi Dibia Nmiri Eweilo, I have accepted your open hearing challenge. I can't watch you people destroy Igbo youths in the name of freedom, women and Etian Occultic kingdom. The same way I destroy Okite, I'm here to destroy Samari and your Aroburago na Ibubo. Mazi Dibia Nmiri Eweilo, who are you to challenge Chukwuka Dibia, Almighty Yahweh? I have accepted your healing challenge. Pick a date and pick a venue. If I did not heal more than your Aroburago and the Samari, let Governor Sorudo close my church and jail me. But if I hear more than you people, they will jail you. Chukwuka Dibia, imana kalima do kalianu mwone. Asina desi bubongo, mandesi komi bubongo no. Muremba itego, kuwa muremba itego. Muremba nenyendo, kuwa muremba nenyendo. My mama tell me say, kuwa muremba nenyendo. My papa tell me say, kuwa muremba nenyego. Umu Chineke, Sayo City, anya batagonu oyano. Chukwuka Dibia, Mburimba Chukwuka Dibia, kuwa mburimba nebuyike. Anyi batala Lagos, kuwa mburimba ndoya muronwe hao. Anyi batala Anambra, kuwa mburimba basi ngurike. Anyi batala Enugu, kuwa mburimba Enugu seti muronwe hao. Anyi batala na Abuja, kuwa mburimba basi ngurike. Anyi batala na Alaba, kuwa mburimba na Aba muronwe hao. Anyi batala na Port Harcourt, kuwa mburimba Port Harcourt ngurike. Anambra State, Ibuku, are you ready? All Zion City of the Newest Synagogue in New Jerusalem. Iyabu, Dr. Chukwuka Dibia Festival of Freedom. Passover to take over. Dr. Chukwuka Dibia Festival of Freedom. Agana Agoya free. Aga Nyendu Madaka, Enwerini free. Come and set yourself and your family free because Dr. Chukwuka Dibia Agondoya. Anambra State Ibuku Oneme Ponkwe. Oneme na Passover Saturday 4th and April 5th. Easter Sunday 2026. Passover to take over. Oneme Ibuku Ponkwe na Arize Chukwuka Dibia Ezanyeche family. Come. Oneme kwa na April 25 and 26 na People's Club Owele Road Onitsha. 0903-222-6076. Prophet David Yahweh. Ayis Lagos Webata. Kaigwondo Ariaduro. 0903-222-6076. Bia na Chukwuka Dibia Agwondoya. Don't miss it. Bia kanyere ndi Igbo aka. Chukwu gọzie unu.